taa apụl ahụ ada m atawa Chineke ụta n'ọnwụ nwaanyị o nyere ya n'ọnwụ nwaanyị ahụ ọ kpenyere ya ihe mere ya ji mee ihe ya mere na ya kpatara o ji mee ihe o mere. Chineke abịa sizie nnọọ wepụ olu tie si onye ọbụla chọtara nwaanyị na ọ chọtara ezi ihe, onye ọbụla jide aka gị gaa chọrọ. He who found a wife, he who found a wife found better wife. Ọ bụ otu o si dee ya nga jide aka gị gaa chọrọzie. Ịhụla amụrụ onye na mba nnọọ si World Bank gbalịala ndewo. Igwe ma ngwanụ ka nga ṅụtụ mmiri ma kwacha akpịrị m laghachita anyị abịa nnọtọ ya bụ ngwugwu ma dọọ ya vam vam vam. Ị na-aghọta nọrọkwa ebe ahụ agaghịla aga ma laghachita na nwa mgbe nta ndewo nụ. Igbo ndị sam alaghachitala m ọzọ ịbịa nnọkwụrụ gị ọnụ ụgbọ ya bụ ihe omume ije di na nwunye nke mgbede taa bụ Mọnde. Mana enwere isiokwu dị oke mkpa eji ewucha na mgbede a bụ nke anyị bịara nnọọ gbuwa ya bụ akịnsị wee na mgbede a na-ajụ gị si o ziri ezi nne na nna iji aka ha chọtara nwa ha nwaanyị maọbụ nke nwoke di? O ziri ezi ile nwa gị nke nwoke a topụtarala ịlụ nwaanyị gị jiri aka gị chọtara ya nwaanyị? O ziri ezi ile nwa gị nwaanyị ahụ lụrụ ilu ozi gị jiri aka gị kee ya di? O ziri ezi ọya ka anyị ga-eleba anya na mgbede a. Ịnụ na mgbe ọtụtụ ndị bịa kpọbata n'akara ekwentị anyị ha na-abịa na-ekwu ozi ha ezi o ịma uche wa akpa onye ọwụla anya nke ya onye ka si na ozi ha ezi onye ka si na ị ga-aghọta na ndị si na ozi ha ezi karịrị akarị. Ịghọtala? Onye kwenye bịa rụtụ aka na akwụkwọ nsọ ebe Chineke bịa sị na onye ọbụla ji aka gị ga-achọrọ onye chọtara nwaanyị chọtara ezi ihe. Ịghọtala? So anyị na-ajụkwana gị na mgbede a gị bụ onye na-ege ntị o ziri ezi? Mana anyị ga-abịa nnọọ leba anya n'ọtụtụ ihe mere anyị ji jụọ ya bụ ajụjụ na mgbede. Anyị ga-eleba anya n'ọtụtụ ihe ndị nwere ike ịhụta na ya bụ alụmdi na nwunye dị otu a. Mana tupu m aga n'iru, biko Igbo ọ na-ege ntị, anyị alaghachitana na Facebook anyị. Dịka m gwara gị ị nwere ike ikiri anyị na Facebook anyị, ị nwere ike taịpụ Eko FM 100.7 ị ga-eji akiri anyị, makwana gị taịpụ Eko FM naanị ECHO FM capital letter, jiri ya taịpụ ECHO FM with capital letter. Ị ga-enweta anyị, ị ga-ekiri anyị, maka na ị ga-anya ege na ntị naanị ozuhụ mana ikiri anyị gị na-ahụ ka ekesi anyanwụ na sidi anyị ebe a. Ọ dị oke mkpa. Biko like kwa share ya ma comment ya, ọ dị oke mkpa.
biko nke ọbụla chọrọ ije kiri anyị ọ dị oke mkpa ịnụ na cheta na ọ bụ m onwe mbụ Nwaada Clara Nwokocha ga-akwọ gị na ya bụ ụgbọ ndewo ngwa ka ileba anya n'ihe ndị ị nwere ike ịhụta na alụmdi na nwunye dị otu a. Nke mbụ wụ na ọ na-ara ahụ ịhụnanya dị na alụmdi na nwunye dị otu a, maka na onye a na onye akpaghị akpa, onye a hụrụ gị bịa jiri aka gị kwenyere ya onye a nwa m na-eme ọfụma, aga m achọ ka ọ lụọ nwaanyị gị chọrọ nwa Nkechi nwa gị akwara ya akwanyela ebuka nwa gị si ya ngwa ebu anyị rurikwara n'elu nwaanyị o mana enwe onye m chọtara gị ebu si cherekwa o kekwana ihe na-achọ ịkọ ya si ebu ghara ya lele m agwa nwata nwaanyị a ọrị mma ịwala ka ịkwara nwata nwaanyị a kwire ebuka n'aka Mati irukwara n'elu nwaanyị dịkwana ihe eji nkịta ọnwụ. Mati esi ka ahụbekwara m onye nna alụ pịa gị meri arenji ozugbo pịa kwara Chioma kwenyegara ya. Ihe anyị na-ekwu na ụdụka alụmdi na nwunye dị otu a ọ na-ara ahụ ịhụta ịhụnanya n'etiti ndị a, maka na ndị a enwedu ndị akpa ha akpa ogodo na ịmasị ihe wọkụrụ ya na awa ọkụkwara bi ọtụtụ mgbe kwa enwekwara ndị ya bụ ihe na-awa ọkụrụ, mana ọ bụrụ na ha dị 10 ka m gwa gị 8 n'ime ha emega ha ọfụma na alụmdi na nwunye ahụ. Mmadụ abụọ nwere ike nọ na-eme ọfụma na ihe arinji ahụ, mana ị hụrụ mmadụ 8 n'ime ha babash ashị ọcha. Ọ na-ara ahụ ịhụta ịhụnanya na alụmdi na nwunye dị otu a. Ị na-aghọta? Ụkwara ihe mere onye a zibatara ozi si World Bank amụrụ onye na mba 4 zibatara ozi si Chineke si onye chọtara nwaanyị chọtara ezi jiri aka gị ga-achọrọ. Asịkwa m ịchọtara gị nwaanyị ma nwoke arụghị mma, mana nna asị gị ahụrụ na mmadụ 10 ka a chọtara alụmdi na nwunye, a chọtara nke nwoke ma ọ chọtara nke nwaanyị, 8 n'ime ha anaghị eme ọfụma n'ime ya. Ihe ọzọ wee bụrụ ịhụrụ na alụmdi na nwunye ahụ ụbọchị niile ma ọkwa mgbe kwa mgbe ka ị ga na-ahụ nne na nna ha ga na-abata na alụmdi na nwunye ahụ. Maka na gịnị? Onye a o nwere ike onye a nwere onye ọ nọ na-ayị na ya ga-alụ, onye nke a nwere onye ọ nọ na-ayị ma onye nwere onye ọ na-echesi onye ihe na ya ga-esetụlụ down, mana otu ihe ma ọ bụ nke ọzọ pịa elihu ha abụọ si ngwa onye ka ngwa pụta ebe a ngwa. Ọtụtụ mgbe ndị nne na nna ga na-abịa Chibike ọgịnị Chibike chọrọ igbu nwanne mmadụ Chibike ọgịnị Nkechi nyere jie n'ike na ọgịnị Nkechi ga-agbara n'oge agbara jie n'ike na ọkwa na ije dị ka ị bịara ihe a. Otu a ka ndị nna ga na-abịa, otu a ka ga na-alụ, otu a ka ga na-eko ndị na ngwazi o zuola ana m alụjuola m n'ihi gị ọwụ ya nwa chọtara ọwụ ihe nne na nna jiri aka ha chọtara. Otu a ka ndị nne na nna ga-anọgide na alụmdi na nwunye ụbọchị niile. Taa ka ga na gị hụ pịa nke nwaanyị ọ gbalala nke nwoke abịasị alụjuola m ya lawa nke nne ya biko nụ John harawakwanụ ọkwanụ ịtụkwara ana ihe nọkwanụ ugbu a alụmdi na nwunye ọkwanụ na ọwụ enyi ka ime ọwụ oyi ka na ayị ozu otu aka ga na-ebu ụbọchị Chineke ebuga mana ọ bụrụ ndị ji aka ha chọtara onwe ha anya lele amaghị ya jiri achị harawanụ ha mana otu ha ga-esi mezikwa ama m ịghọtara. Mana onye awụ akwenye onye amakwanụ elewere anya na John eme ka ya lee ya John na-agbazi agba na-agbata ọ na-agbapụ ya na-agbabata gị si nwa m ị ga-aga n'ebe ego dị, achọrọ m onye ji ego, achọrọ m ka ịlụta onye ji ego, gị kwara nwa gị nwaanyị na-erubedi ịlụ di kwara ya kwenyere John ya bata na alụmdi na nwunye ọmụkwụ na aka ya. John na-ekwu ihe a ya na-ekwu onye ọzọ. Otu a ka mgbe ọbụla gbọrịgbọrị ga na-adabata na alụmdi na nwunye ahụ. Asịkwa m na-enwe ndị ọ na-agaji enwekwara ọtụtụ ndị ọ na-agaji mana m sị gị na ọtụtụ mgbe ọtụtụ n'ime ha ọ naghị agajiri ha. Ọghọm ọzọ dị n'ime ya wee bụrụ maọbụ ihe ọzọ ị ga-ahụta n'ime alụmdi na nwunye dị otu a wee bụrụ nke nwoke ga na-ekwu iche nke nwaanyị ga na-ekwu iche. Olu na-aga awụ otu, olu na-aga awụ ofu. Nke onye nke kwuru gbada onye nke kwuru gbago kasị aghọta m nghọta gị dị iche na nke m onye nke na
ọtụtụ mgbe John kwuru gbago n'elu ma John si ya ngwa aga m emepere gị ahịa kachi mba o aga m arụ ọrụ kachi mba o aga m ngwa ị ga-le biznes ma ị ga-ama na ejiwere m ya kachi ọcha onye gwara gị mụ amamihe gbasara biznes nke a si ụka onye nke a na-ekwu na-aga n'ihu onye nke a na-akụlaba nda azụ onye nke a kwuru gị ebe a onye nke a kwuru gị aka nri onye nke kwuru gị aka ịkpa mana ọrụ na unu kpara akpa ọrụ na ọrụ unu ji aka unu chọta onwe unu onye ahazi ihe si lekwa ịhụ na ọ ga na-agasịrịrị were mana n'ihi na ilele anya onye a John omekeala ya gị were nwa gị kwere ya nwa gị nwekwara ike o rubeghị nwa gị nwekwara ike o rula mana e nwere ọtụtụ ihe ndị o kwesịrị ịghọta na ndụ John ọ na-aghọtahụ mana akwarala ya kwa ya don't worry gawagodo mba igodo abanye gị mama ya na-eme a na-akwa gị na ọ gị na-akwụpụ ba igodo aba ịga na-arụba gị na-arụpụ onwe gị na igodo nga ha na ịga kwetegodo na mbụ makwana onye a ji ego lekwe gị eji ahụ anyị isi lekwe gị ugbu a lekwe obodo oyibo ọ kpọpụkwala gị lekwe gị gị na ama na-ejizi ihe a nwoke kwụ n'ọkụ mama ihe na-emedi ihe a gị ile nwatakịrị saga ya isi saga ya saba ya ya bụ izie ihe ọ kwụrụ gị awụzi ihe ọ ga-ahụ ihe ọ kwụrụ gazie na alụmdi na nwunye ya ọ kwụzi ihe ọ na-ahụ John na onwe ya idele bịa chọọ were nwata nwaanyị akwanyere ọwụhụdụ nwaanyị ọ chọrọ ọ dabaghị ahụ atọ John anwa n'ike ya ọ naghị adaba ke nwaanyị na-agba lịkalịka na-achọ ụtọ ọ ga-esi mee ka ihe a ka o nwee isi kama ọ ga-enwe isi ya onwe ọdụ ihe ọzọ ị ga-atụ anya na alụmdi na nwunye dị otu a wee bụrụ nke nwoke maọbụ nke nwaanyị nwere ike ha agaghị ahụ onwe ha n'anya ịhụnanya aga-adị n'etiti ha ọ warị nji mgbe ịhụnanya na-adịghị mana ọkatakata nke nwoke obi ike obere ihe na-enwe ihe ọwụ ya saa ya ha otu anya agba ya gam ya lee Nkechi saa ya ha otu Nkechi asị ihe ọwụ ihe a na-ahụcha na di na nwunye ọwụ n'ihi ịhụnanya adịghị Jennifer enwere ike enwe ihe Tio mere ya adị Jennifer mma n'anya Tio melielu ya si ya tinye menala ya si Jennifer wụkwa na ozu nwa bekee ọhụ ya ịhụnanya adịghị ọ dịghị you can force it ọ dịghị ọ dịghị ịghọala ịhụnanya na-ekwukwa n'okwu ya onye na-abịara onwe ya onye na-eguru oyiri onwe ya ọ na-eguru oyiri na ọ na-eji aka ya too wa galaba mịa mkpụrụ a na-afọ ọsọ ya afọ ọsọ a na-akwela ya mmadụ akwela ọ dịgacha akụ ịhụrụ gị agị ọ dịtachaga ngwa ike nwa gị ahụ dị kwanye gị ya na di nwatakịrị ka nọ secondary school na-enwebedo the girl na onwe ya find bedi herself ịkwara ya kwanye ga na di ime na ya renji kwim ọwụ asị m gị ya alụla o awalaghịkwala m o mana ọ na-adị mma ihe meziri emezi eji akpọ ya nwa mma o nwere ike nwa ahụ enwere na onye ọwụ ya na ya abụọ mana ha na-agụrụ oyi ka ha gụrụ oyi ka ha marakwa n'ụkwụ na aka ka ha nwee ike ghọtakwa n'onwe ha mana esili ya mba bịa Nkechi lekwa ebe m chọrọ ka ịba ịga n'ihi gịnị ka nwoke ji ego ma ọ gịkwanụ na n'ihi gịnị a ga-akpọ ya aga obodo oyibo ma ọ n'ihi gịnị ịchọ ka ọ taa ahụhụ ka ịkwa ịga ebe ọ ga-anyị adịkwa ọ eziokwu eji ahụ anyị isi mana gịnị ọ na-adị mma a na-arụ ụdara ara ya dadarara ka ile nwa gị ahazikwana ya ahazi ya baịkwanụ na nke di ahụ baịkwana echi ọhụrụ onye ọhụrụ n'anya nke ịhụnanya dị ihe na-aga ma eriri ma erighị ịgada ama onye ọbụla na-amụkekwa ka kpakpando ma ọ dị ịgada ama n'ihi gịnị ịhụnanya dị ihe na ha abụọ nwere nkwekọrịta ka ihe niile na-aga n'anya ya agaghị ọwụ tigbuo zọgbuo ọ ga-ara ọtụtụ asaida ma nne na nna abata dị n'okwu ha mee ha emeziela ha gị na-asị nna di na nwunye ka na wawo gị hụ ha na-aga mana nga ahụ bịara kwara onye ka lisi abụọ mkpem ma ọ sọrọ gị ma ọ sị ga aka ịhụrụ nwati John ọ gị ịhụrụ nwati ịlụchala ya tijara
ya ti ya agala gwa gị sị oke lekwa onye m chọrọ nwa m lụọ mana ị gaghị ekwe n'ihi gịnị ọchịchọ nke onwe ị chọrịrị onye ji ego ị chọrịrị ma nwụhụ asịkwa m gị nwa ga-alụ onye ji ego mana m na-egwa gị na mgbe ọbụla nne na nna na-eji aka ha chọtara nwoke nke nwa ha nwoke ma nke nwaanyị di na nwunye ụfọdụ mgbe ọ naghị awụ ọkụcha mmiri akwụkwọ nsọ ji isi gị gịnị onye chọtara nwaanyị chọtara ezi ihe jiri aka gị chọrọ maka na alụmdi na nwunye a na-ekwu okwu ya ọwụ ngwugwu ịwaala ọ bụrụ na ịtọtazie nke ọjọọ mana sa gị ji aka gị tụta enwe onye ga-abịa kpọwa ọkwa Nkechi ọkwa John ọkwa mma m ọkwa mpa m ọkwa nwanne m kwela m ya efuo gị n'anya gị mara sa gị ji aka gị chọrọ ihe m ji arụtụ ya aka bụ na mgbe ọbụla nsogbu bịara adabata n'ezinụlọ dị otu a onye a ga-ata ụta nne m chai ọkwa nne m kwela m na ihe a ọkwa nna m kwela m na ihe a heo gị hụ nke nwoke atawa nke nwaanyị ụta atawa nne na nna ha ụta nke nwaanyị atawa nne na nna ha ụta mana ọ bụrụ maka chi ka m gwa gị ọ bụrụ na ọha ji aka ha chọtara onwe ha nye nwe onye ga-ata ibe ya ụta ọ ihe m jiri aka m chọtara onwe m gị hụ ya achọwa ụtọ ọ ga-esi m ihu na gịnị ya bụ alụmdi na nwunye mere gịnị gara n'iru ma ọwa ọkụrụ mana eme ha n'ụdị ya pịam o burula akpa ya ụla after all ọmụ chọtara gị ọmụ ji aka m chọta gị akwa na mma gị chọrọ ka m ya gị ị chọrọ na ịla gị ịla gị na anụ ụdịkwa okwu ndị dị otu ahụ mana ọ bụrụ na gị ubiri gị shia ngwanụ adị m sọrị igobo m ji ahụ ụzọ mgbe iwe wele ọ na-adị mma ndị ghọtara onwe ha mmadụ abụọ ghọtara onwe ha ịlụkọ ọ na-adị mma unu ghọta onwe unu na-alụkọ abụkwa na ọ nọ mba ofesi gị gaga kwara ya kwa ịga ya ọlụcha ya hapụ ya nga agawa ebe asịkwa m ya alụrụ onye obodo oyibo aghọtaghị ekwele m o ihe ọzọ ị ga-ahụta n'ụdị alụmdi na nwunye dị otu awụ na nke nwaanyị a na-enwecha ọ na-enwecha mkpebi na nke onwe ya maka na ịmanụ ihe arinji ọ na-aracha ahụ ya arawa ahụ nke nwaanyị nwere ka ọ ga-enwecha mkpebi onwe ya adịghị nga asị a ga-asịkwa nke nwoke a ga-enwe amanụ m ihe nke m ga-eme ugbu a ịma achọ ike okwu mma adịkwa m ike okwu mpaghara m ị ga-enwecha mfu ihe a mkpebi nke onwe gị bịa aka n'oshi bie de n'ala dee n'obi si am kwuru ihe a ihe m chọrọ ime ama m ịghọtara maka na ịbịala ije di ahụ wụ na gịnị iji ezi obi gị bịa ịbịakwana n'ịlụ di wo gịnị ịbịara ịlụ di ọwụ ihe akwanye na ga akwanye ga ọwụ ihe arịla ga arịla ọwụ ihe nụrụ gị n'ụba gị ma ọchị ngwanụ ọ dịla ime ngwanụ gị kwana ya kwaba ya ama m ịghọtara ebe m na-arụtụ aka na mgbede a ọ na-adị mma a na-eme ihe emejima ya emejima maka ndị ụta maka ndị echi ewefukwana ọma nkwela m ewefukwana Jesinta jee ewefukwana ya kwela m na ihe a nwune jiri aka gị chọrọ mana ọ dịkwa na ọ ga-awụ na mmadụ chọtara gị lezie anya nwekwa ịhụnanya n'etiti unu abụọ ihe mezemeze eji akpọ ya nwa mma maka echi maka ndị ụta ya bịabịa tọwa onye ukwu ma ọ tawa onye nta marakwa na ọ gị ji aka gị gawa ile anya gị otu a hichacha ya iji ha anya ụra anya fụrụ gị waa ga-ejiri aka gị banye na ya bụ ihe ndewo ngwa n'ebe a ka anyị ga-adọbiri ya ka nwee ike nụ ọnụ mmiri asụ gị na ya bụ isiokwu anyị ji ewucha na mgbede a kedu ihe ị nwere ikwu gbasara ya bụ isiokwu a o ziri ezi nne na nna iji aka ha chọtara nwa ha nke nwoke maọbụ nke nwaanyị di maọbụ nwaanyị ọ ga-alụ
ngwa oge ahụ erula were akara ekwentị anyị bụ 091120022 jiri kpọbata 091120022 jiri kpọbata maọbụ 07074541014 07074541014 jiri kpọbata ma ọ ga izibatara anyị ozi n'akara WhatsApp anyị bụ 07074913438 jizibatara anyị ozi ọzọ dịka ibe ya anyị nọkwa na Facebook ị nwere ike ịbịa zibatara anyị ozi na Facebook were ya bụ Eco FM 100.7 jizibatara anyị ozi na Facebook anyị makwanụ Eco FM anyị ga-agụpụtacha ya bụ ozi zibatara ndewo n'elere nke anyị were ozi nke si n'aka Mowa Merem si na oke o zipụtara onye ozi na Facebook anyị ọ si ma ọ bụrụ ma ya o ọ si any which way na way ọ si game we go court go court ọ si game we go court go court ị na-aghọta ọ si ọ beluso ma mara Chineke ọ nọ na ya bụ ihe ị na-aghọta mmere Mowa mmere m si n'aka eze popu si nnaze ọ si abego na gị jiri aka gị chọrọtara onwe gị nwaanyị ị ga-alụ ndewo eze popu si nnaze ka anyị narakwa ọkpụkpọ oku alo Clara nwaanyị mara mma mgbede ọma o onye eze mkpọka ndewo ọhụ Nwambieri ndewo Nwambieri uche nọ na Clever ya etemese ọ na-abịa gịnị ọ ga-esonye m na nwa mgbe nta kusinanent Okay, ka m dị ọnụ n'okwu. Clara o. Onye ọbụla ji aka kpọrọ n'onwe ya onye akamụ. Ihe ọtọ tụladị ya agba mmiri ihe mara sa gị kpọrọ ya. Ihe adịkwanụ m ihe mere ya enjoy. Ihe gbasara nwaanyị a na-ahụta ahụta. Eziokwu sọ na-eri isi abụọ. Mana ọghọm dị anyị ka nkụ. Enwekwana ihe dị ka iji aka gị hụrụ nwaanyị. Ihe ọtọ gị na ya akpa 2 months or 3 months or 6 months. Gị ma ihe ndị ga-ekopụ makwa ihe ndị na-aga na atọrọ ndị ghọtara. Sọbụ ị ga-atọrọ eso gị mara. Nke a na-ahụta ahụta ọwụkwa mgbe emere ihe nwaanyị alụọna emere wedin oge eru 6 months or 1 year agbata. Ibi na ọtụtụ nne na nna na-eji aka ha dị ụtọ ha chọrọ ka ya nwoke lụmaka ka ke nwaanyị. Ha ga-eme ka nwaanyị invite mee asị ọ ga-alata dị ije ya sị ga ga-alapụrụ ya n'ụlọ o nwere ike iji aka nye kii nwaanyị kii ga ka ọ tụwa ime ka o nwee ike lụwa ya ịma na mmadụ eji ọbụla afọ transpọt ọhụ ya ọ dị ala ụfọdụ gara ha na-akwa ịga aga nke nwaanyị gaghị amakama ọ na-ala bekee famili ha ji ego adn ị ga-ama na ọghọm bịa mmiri ndewo ịgbalịala ndewo ịnụ na ihe bụ nwa amadi kwuru aka were ozi nke a si n'aka ọmaga nnamani si Amanguze o si Amanguze dị na steeti Enugu na-ekiri anyị na mgbede a ọ si mgbede ọma site na Amanguze dị na steeti Enugu na ijisi ike n'ọlụ ọma anyị na-alụ ọ si na ọ na-ekiri anyị ebe ahụ na ijisi ike n'ọlụ ọma anyị na ndewo Amanga Nnamani ndewo na nke a si n'aka Angel White ọ si ọ na-azị awọ ọkụ again o na gị jiri aka gị họrọ maka ndị ga-asị ewepụga na ọmma m ewepụga na ọmpa m ndewo nwoke ọma n'aka si n'aka Kalu Joy ọ si onye ọbụla were aka ya kpọrọ onye akamụ maka ịgba mmiri ndewo ka anyị narakwa ọkpụkpụ okwu alo mgbede ọma nwoke ọma Sapi ka eshumọdụ amapụ okuku akpọga ndewo Sapi ọ dị mma mmadụ ije ka hụtara onwe ya nwaanyị mana ajụjụ mmewo nwaanyị mmadụ ji ije aka ya hụtara onwe ya akpa mmadụ ji isi ya kọwa onye ahụ gaje n'ụzọ bụ nwaanyị gagageje ya si akpọ ọhụ si hụ bịa ọhịa m chọrọ ịmata nke ọ sụkpalakpa omeri ọ ga-enwerịrị onye ị ga-ahụtara nwoke nwaanyị ma ọ nwaanyị di esi ezigbo enyi nwoke ma ọ nwanne nwoke chọrọ ịlụ nwaanyị ọ ya ihe m chọrọ ịwọdebe ahụ bikos
kpalakpa ochiri emele mmadụ ga-akpa atụla onye ya kachi jee lekpe nwaanyị ma ọkwa lekpe nwoke ọhechimekwu ọsapi ka echi ụmụọdụ amapụ okwukwe akwụ ga gaziere gị ndewo sapi ndewo asị gasịla mmadụ chọtara gị nwaanyị but anyị kwuge ihe ndị ị ga-ahụta na ya bụ gịnị alụmdi na nwunye dị otu a n'aka si n'aka Ozigi Marcel ọ sị mgbede ọma Clara ọ sị kedụkwanụ maka bọbọ nkịtị nọ ya n'obere oge ị ga-anụ olu ya ọ sị na ihe bụ ihe a na-ekwu okwu ya na ọ rakwara ahụ na oge dị ugbu a na nke awọla old fashion o na m thank you ndewo na nke a si n'aka Tony Obinna ọ sị nice one biko ọ nwaanyị awọ mbụrụ enu nde oke ọ sị nice one nne ndewo na nke a si n'aka Onyinyechi Justin ọ sị mgbede ọma Clara ka m mere today nwaanyị ọma arụ m mma o na nke a si n'aka onye ụka Dino Stanley ọ sị mgbede ọma nwaada Clara ọ sị ọ ka mma onye a jiri aka ya gaa chọrọ onye ọ ga-awụnye na ya abụọ ọ sị ya gazie ndewo ka anyị narakwa ọkpụkpụ oku alo mgbede ọma o nwaanyị ọma Zageme ndewo nwoke ọma adị m ka nwaanyị si adị ihe m na-atụnye n'ebe ahụ na ọ na-aka mma mmadụ iji aka ya chọrọ onye ọ ga-alụ maka mụ na onwe m n'ebe a enwe onye chọtara nwaanyị and kamgbe mụ na nwunye m hụrụ abịrị enwebeghị n'isi pati batala ihe ọbụla pụtara n'ime mara nọ ihe ndị aka m kọrọ so mmadụ chọtara mmadụ nwaanyị eme ọ naghị awepụcha na ọ gaghị enwe eme ndewo ịgbalịala n'ozi nke si n'aka Jane Benson ọ sị mgbede ọma Clara n'ọsọ ọ bụ ihe jọgburu onwe ya o ị na-aghọta maka na ọtụtụ mgbe ị ga-ahụ ọtụtụ ihe ga na-adawapụta n'ime ya nke nwoke nwere ike si ya na ọwụ ndị nne na nna ya ka ya na-ebule mụ ma nke nwaanyị si ọwụ ndị nne na nna ya ka ya na-ebule mụ na anyị ga-anụcha okwu dịka heo erigret ime m ji lụọ gị ewepụ na mma m bụ onye bịara nnọọ kwanyere m gị ewepụ na mpa m bụ onye kwanyere m gị ka ihe ga-emekwara m ga-eji mlecha onwe m anya otu ma ga lee onye dịka gị ma ga lụọ ya sị na enwere mgbe nwanne ya cousin ya bịara nnọọ bịa n'ọgwa ya mgbe ị na ya abụọ biila Jane Benson na-ekwu na mgbe ị na cousin ya biila cousin ha bịa na-agwa ya na ihe ọbụla ọ hụrụ n'aka nwunye ya na-akwata ya nagide ya maka na ọha nwa wụ ndị si ya na ya lee nwata nwaanyị ahụ lụwa ya na ihe ọbụla nwata nwaanyị ahụ mere ha na ha nagide ya ya si biko ọ sị ma die na onye ọbụla jiri aka ya chọrọ onwe ya nwaanyị ndewo tekwana ndị kpọbata n'akara ekwentị anyị alo hello mgbede ọma Clara nwaanyị ọma ndewo a sị na ọwọ bụ mere ihe a nta m chọrọ ka mkpọ nweta na program ga na ọ na-eke atara ya kemgbe akwụ iwetere taa ndewo dịka okwu ọnụ okwu na-ekwu n'ọnụ ka amaka aha m Osinachi kọrịkpọmirese so ịgwa eziokwu based on the topic a na-ekwu maka ya ịma ọ nwere ndị bụ ndị Igbo na-ekwasị ndị bekee na-ekwasị one man's mate another man's spoil. Ana m ihe na-ekwu. So most times ịma anyị ndị nne na nna dị na mbụ ụmụdị na-ahụ mebi ha hụ nwa nwaanyị dịtụ ha chere ha sị na nwaanyị ka agwa amala mma mebi ha ma na famili ọ ga-adịkwa mmasị na nwa mba lụrụ nwa chefuo na ugbu a o mepere anya o nwere a na-akpazi spek na ọ nwere ike ihe a hụrụ na nwaanyị ahụ ma nwoke agbachiri ike nwoke ka o nwere ego ihe dị otu a mana onye a chọrọ iwetara ya o nwere ike o nwere some values
ihe ndị ọ na-achọ na nwaanyị maọbụ na nwoke na which ihe ahụ onye ka ahụ chọrọ ịchọtara nne na nna achọtara ya maybe that may not value that value. So and if they eventually lose, you find out only koga wakola. So umwai deka azulo na miri. Let me use that word. Sorry for using that word. So we set trap as a man and when you cast on it, then get brand give to one you set in your trap. So whatever we so yana kowa ona work with you ka ma nwoko jaka choro ihe o choro. So get chotazie the man is all the one chotaria and once you with love ịhụnanya ga longer. Thank you. Ndewo ịgbalịala no uche wakpa onye ọbụla anya nke ya na nka si n'aka Chioma Okeke nwaanyị nọ na DC Alenyi Street ọ si mgbede ọma na ya wụ original nwaanyị nọ na DC Owerri Alenyi Street ọ si na ọhụrụ Eko FM n'anya ebe o buru ibu na anyị gaa n'iru na ya bụ ihe omume anyị na-eme na Chineke gọzie ọpụ na mbata anyị n'aha Jizọs amen. Ọ si na anyị gaa n'iru. Ndewo nwaanyị nọ na DC Alenyi Street na nka si n'aka Chizi Oluchi osi mgbede ọma my lovely Clara ọwụ Chizi onye ọzọ ji azibata ozi Chizoba Oluchi Pascal Akujuobi bụ onye si na ụbọchị okuku dị na kansụl ime obodo Owerri West zibata ozi ya na mgbede a ọ si mfati na o chekwa na ọ dị right nne na nne ji aka ha chọtara nwa ha nwaanyị di ma ọ chọtara nwa ha nwoke di nwaanyị ọ si maka na ihe o ji ekwu na nghọta nke ya na ọ jọgburu onwe ya na onye ọbụla jiri aka ya ga-achọrọ ihe tọtara ga-ewere n'aka si n'aka Innocent onye ma ụwa ọ si Clara my sister ọ si mgbede ọma ndewo na ajụjụ m jụrụ na mgbede a na alụmdi na nwunye kacha mma nke onye ahụ jiri aka ya chọtara onwe ya ọsọ ihe kacha mma na alụmdi na nwunye ọ sị anyị jisi ike n'ọlụ ọma anyị na-alụ na o si ụlọụka St. Matthew Catholic Church dị na MCC Orata Road dị na Owerri ebe a na-ekiri anyị ndewo nwaanyị ọma. Hello. Hello. Mgbede ọma. Yeah, good evening. Ndewo. Yeah, since I'm going now, go now. First of all these things, I would yeah, but from one. Apart from going, apart from she was there. That should be holding me now. Okay. Young teacher now this work a bit of this for now. How long before? And I'm from some system from more. The girl, so Banlaya, I feel like I'm Lagos, I feel like I go no. The Bruna, now with the content of the map, I have now choice. So I would say more hand there, and I went no more marriage issues, and I went to that color. So I was one. So when you get I know it was a port whole. Ana like when you Diego, but after you Diego, based on our lawyer do little bit. When you Diego, there was in a totally no how only how I was play and win away. So I did. Ndewo ịgbalịala no. N'ozi nke si na WhatsApp anyị bụ nke si na ka Ngozi si Ọjị ọ si ịbịa nnọọ chọtara nwoke maọbụ nwaanyị di maọbụ nwunye na nke aha wụ ihe mgbe ochie ọwụ ihe garala aga ọ dịzi ugbu a ọ si na ọ na-arụ ọrụ mgbe n'oge gboo na ọwụzi ugbu a na ọ ga-eme approve ma nwa ya kpọtara ya nwaanyị sọ ọ chọrọ ịlụ ya makwa na ya asị mba kwechi na nwa ya ga-alụ onye ahụ nọọsụ na nwere ike ikwe makwa na ọ gaghị ekwe ma nwa ya kpọtara nwaanyị sọ ọ ga-alụ mana ọ bụrụ na nwa ya kwechiri si na ọwụ onye a ka ọ ga-alụrịrị ya si ya nsogbu adị na ya gaa n'iru maka eruo echi ka ọ hapụ ịbịa tawa ya ụta ma enwe ihe gahịrị ịnụ ma onwe ihe bịa dapụta na ya bụ ihe ka nwa ya bịasị he akwansị ka m lụọ onye a ga-ejo chi ma ọwụ ha onye a na ọ ga-ọchị ha na n'ọwụ onye a na ụgbọelu m ala ya chọwa onye a ya ha nsị ahụ si ya ngwanụ go ahead na ya gaa n'iru mana ọ ga na-ekpe ekpere si ka ihe ọjọọ hapụ ịdapụta ọ sị ya gaziere gị nwaada ndewo nwaanyị ọma.
n'iru na n'ọkpụkpọ oku. Alo. Ọka nọ ya? Biko tinye ọnụ na igwe okwu gị kwuo okwu gangaminụ mgbede ọma. Ị ga-agbalị kpọghachite. Alo. Mgbede ọma. Ndewo. Clara. Ndewo. Ọ dị mma. Gaa n'iru. Ọ na-adị mma ka nwaanyị ka nwoke nshọt ji aka ya lụrụ chọọ nwaanyị ọ ga-alụ. It's more better alụrụ ya nwaanyị just like the previous callers na-ekwu. Future ọ na-adị nsogbu na-abịa ọ na-eweta ọgbata most of the marriage. Ụfọdụ na-adịkwanụ mma but the best is as of this time ọ dị mma ka nwoke si aka ya chọta nwaanyị. Ndewo ịgbalịala. Ndewo nwoke ọma kpọbataranụ na nke a si n'aka injinia ihe mmadụ si ụmụgoma dị na kansụl ime obodo Owerri West zibata ozi ya na mgbede a. Ọ si ọ dịghị mma nne na nna iji aka ha megharị nji onye nwa ha nwoke ga-alụ ma nwa ha nwaanyị ga-alụ maka na marriage na ọ bụ ọsọ ọ bụ mahadum ndị mmadụ nọ n'ime ya ka na-aga n'ime ya na-aga akwụkwọ n'ime ya ha enwebeghị mgbe ha graduatela n'ime alụmdi na nwunye na ọwụ ihe dị omimi ndị mmadụ nọ n'ime ya emebekwana onye pụchira n'ime ya fụta ịwala ọsọ onye ọbụla jiri aka ya kpọrọ onye akamụ gbaa mmiri ọ mara na onweghị onye ọ ga-atọ ụta ọtụtụ ihe ka ị dere ebe a mana ka anyị dobiri ebe a. Ndewo. Alo. Gakwana ndị kpọbata na ya bụ akara ekwentị anyị. Alo. Ọka nọ ya? Mgbede ọma Clara. Mgbede ọma nwoke ọma. Clara ele adị m ka nwaanyị si adị. Uche kwana ele ebe ọ dara Godwin eka FM. Ọ ga-abịa na nwa mgbe nta ị ga-anụ olu yo. Oh, praise God. Ndewo. Uche Clara lei. Ịma ọwụ ugbu na ụwa saala anya. Ya wuru before. Ọwụ ndị nna nna anyị ha ji aka ha achọtagara nwa ha nwaanyị ma ọwụ nwoke ọ ga-alụ mgbe ochie. Andị ya na-awakpọrọ ha mgbe ahụ. Ama m ma m ga-asị na ịhụnanya ndị mgbe ahụ awụzi ịhụnanya ndị ugbu. N'ihi gịnị ugbuzi ma mmepe obodo ma mmepe anya ma ọtụtụ ihe na-eme n'ebe ọzọ emeziele ya dị ka nne na nna iji aka ha chọtara nwa ha nwa ọ ga-alụ ụzi ihe ọjọọ maka na ugbu ụdịrị ogugo especially ụfọdụ ụmụ nwaanyị na-ele anya nwoke ha ga-alụ o socha na ihe na-eme mpa ha ma ọ bụ mahasị ha lekwa onye m chọrọ ka ọ lụọ gị ya na-ede madị n'owe onye bụ aeroplane n'owe onye bụ uke so mama ọwụ mpa iji aka ha chọtara nwa ha nwa ọ ga-alụ ọ nwecha ihe ọjọọ nọ n'ime ya mana ihe ma ochie dị nnọọ ka akatọga ya wụ na ihe ọjọọ pụtawa na ya ma ọwụ nghọta ha pụtawa na ya asị na ọwụ mpa m ma ọwụ na ọwụ mma m wụ onye mere m jiri lụọ ọnya that is why today asị nwoke ngwa were aka gị mee gịnị họrọ so onwe ihe ọjọọ ma ọhụ nọ n'ihe ndị ahụ ya gazie ụbọrọ gị. Ndewo nwoke ọma n'aka si n'aka Chinonso Uche ọ si mgbede ọma nwaanyị ọma Clara ahịa wụ Chinonso Uche Kanụ na ya si ike na-egbu di na Owerri ebe a zibata ozi ya ọ si na uche nke ya na onye ọbụla jiri aka ya ga-achọrọ onye ọ ga-alụ ọ sị ọ hụrụ ihe omume anyị a n'anya na anyị jisi ike. Ndewo nwoke ọma iwe na-ege ntị n'ebe a ka anyị ga-esi ya kpọm na nnọkọ nke anyị nọ na ya bụ ihe omume Ije Di Na Nwunye nke mgbede taa. A sị m ya gaziere bụ ndị sonye anyị na ya bụ ihe omume ọ na-agbalịala cheta na ya kwọrọ gị n'ụgbọ nke taa bụ mụnwe nwa Ada Clara Nwokocha. A sị m ka onye chiri ya zere nọrọkwa ebe ahụ n'obere oge anyị na ndị ọbịa anyị ha ga-anọ bụ ndị anyị na ha ga-anọ iji nwee ike gbapụta aka ahịa maka na ọkụkọ hara kwụ ihe ọ ga-eji azụ ụmara gbuo ya n'ahụ. Ndewo maka isonyere anyị agagharịkwala agagharị ana m abịachi na nwa mgbe nta.